ihe ọba chukwu n'ọdịgo mma onye buru ebu ebugo mgbelekwa mmadụ ga-ejikarịsị ya mmadụ ga-ejikarịsị ya ibe ewu nwanne m nwachi imele eze na mmanụ n'ọdịgo mma ewu nwanne m nwachi ịbalụ ọgaranya na mmanụ n'ọdịgo mma nwachi imele eze na mmanụ n'ọdịgo mma ka ihe ọba chukwu n'ọdịgo mma onye bụrụ ebu ebugo mmelekwa mmadụ ga-ejikarịsị ya mmadụ ga-ejikarịsị ya ibe ewu nwanne m nwachi imele eze na mmanụ n'ọdịgo mma ewu nwanne m nwachi ịbalụ ọgaranya na mmanụ n'ọdịgo mma ka ihe ọba chukwu n'ọdịgo mma onye buru ebu ebugo ewu nwanne m nwachi imele eze na mmanụ n'ọdịgo mma nwachi ịbalụ ọgaranya na mmanụ n'ọdịgo mma ayọba chukwu n'ọdịgo mma onye buru ebu ebusigo ma mmụọ nwanne m onye buru ebu ebusigo n'ọdịgo mma ewu nwanne m nwachi ịbalụ ọgaranya na mmanụ ọdịgo mma nwanne m ọdịgo mma nwachi ịbalụ ọgaranya na mmanụ ọdịgo mma ọdịgo mma ka ihe ọba chukwu n'ọdịgo mma onye buru ebu ebugo onye buru ebu ebugo onye buru ebu ebusigo onye buru ebu ebusigo onye buru ebu ebusigo onye buru ebu ebusigo onye Thank you.
Mati